Igbo si na onye ngada ya dị mma amaghị ihe onye amụ ibi n'ahụ. Onye ngada ya dị mma amaghị ihe onye amụ ibi n'ahụ. Nke a bụ ilu anyị nke taa. Ilu a bụ ilu a na-atụ mgbe mmadụ na-ebe akwa na-eti mkpu maka nke o nwere enwe wee na-atanyelu onye ọzọ. Ịma na dịka mmadụ afọ anaghị eju eju, mgbe ọbụla oge nwenata ihe mkpụrụ obi anyị chọrọ, o nwere ihe anyị chọrọ inweta, o nwere ike ị na-ebe si na otu nke gị dị obere maọbụ na nke gị ebughị ibu maọbụ na o nwere ka o mere. Onye nọ gị n'akụkụ wee sị gị na onye ngada ya dị mma amaghị ihe onye amụ ibi n'ahụ. Ọtụtụ mgbe o nwere ike ọ bụrụ na ị na-eri nri na-eriju afọ, mana nsogbu gị bi na anụ atọ maọbụ anọ adịghị na nri ahụ, n'otu anụ ka iji eri nke gị. Mmadụ nọ gị n'akụkụ wee tụọrọ gị ilu sị gị na onye ngada ya dị mma amaghị ihe onye amụ ibi n'ahụ. O nwere ike ọ bụrụ na o nwere ị na-elegara anya inweta, onye nọ gị n'akụkụ wee tụọrọ gị ilu a maọbụ ịtụọrọ onye ọzọ. Dịka ọ na-abụ ụdịrị ilu a ka a na-atụrụ ụmụaka, ebe ọ na-abụ ọbịa ha na-eti mkpu ọtụtụ mgbe na ha chọrọ ihe dị otu a, maọbụ na ụlọ ha amaghị mma ka nke onye ọzọ si wee maa mma, maọbụ na ha enweghị ihe dị otu a, ihe dị otu a, ihe dị otu a. Nne ha maọbụ nna ha wee sị ha na ana m atụpụrụ gị ọnụ, onye ngada ya dị mma amaghị ihe onye amụ ibi n'ahụ. Mana nwatakịrị ga-atụrụ ilu a ga-abụkwa nwatakịrị tolitegoro. Ị ga-asị na ọ maghị ihe bụ amụ, maghị ihe bụ otu, maghị ihe bụ ngada. Onye maka ị ga-atụrụ ụdịrị ilu a o wee ghọta. Maka na ịtụọrọ ya obere nwatakịrị amaghị ihe bụ ngada maọbụ otu maọbụ amụ, ọ ga-adị ka ọ bụ ilu ị na-atụfusi. Ya bụ na o nwere ụdịrị ilu a na-atụ o wee mee mmadụ ka o chie mie echiche dịka ụdịrị ilu a. Maka na ọ bụ ilu ọ ga-abụ ịtụọ ya, onye tụọrọ ya bụ ilu maọbụ ebe ị nọ wee tụọ ya bụ ilu, ndị ahụ wee chie mie echiche si ha ka ya ka kenekwe osebụlụ ụwa maọbụ Olisa maka nke ya nwere enwe. N'ihi na onye ngada ya dị mma amaghị ihe onye amụ ibi n'ahụ. Onye ọzọ kọrọ gị ihe ọ na-ahụ, ị ga-aghọta. Dịka a na-asị na onye ahụ dị amaghị ihe ndị nọ n'ụlọ ọgwụ n'ahụ. Onye na-aga ije amaghị ihe onye anaghị aga ije n'ahụ. Onye anaghị aga ije amaghị ihe onye anaghị anụ ihe n'ahụ. Onye anaghị anụ ihe amaghị ihe onye anaghị ahụ ụzọ n'ahụ. Ya bụ na ka o si na dịka mmadụ, afọ anaghị eju anyị eju. Anyị ga na-enwe ihe anyị na-achọ, anyị ga na-enwe nchọcha, anyị ga na-enwe ihe na-agụ obi anyị agụụ, anyị ga na-enwe ihe ahụ anyị chọrọ inweta ka o wee dị anyị kịta ka m bịara. Mana ị ga-amatakwa na inwetegoro ihe ahụ ị na-achọ ugbu a, ị ka ya achọkwa ihe ọzọ, maka na ọ naghị ezu ezu. Otu a ka anyị dị. Onye nwa kpatara na ilu a bụ ilu onye ọbụla kwesịrị ịma, nke ọ ga-abụ na ị chọrọ ka mmadụ kwụsị inyekasị onwe ya nsogbu ọtụtụ mgbe maka ihe, ị tụọrọ ya ụdịrị ilu a si ya na onye ngada ya dị mma amaghịkwanụ ihe onye amụ ibi n'ahụ. Ebe a ka m ga-akwụsị ya taa. Ekele m unu. Abụ m Amarachi Atama, nwa dị ọra mma.